Jesus. Again, I'm the Joma to because what can you again? What you boom on I swap a seat. Nah, because you go Joe. Get a boafage. Afamo. MC governor. MC governor. Asa. Could I make MC? Get a kinajo. Could I make MC? All of what my catch with him now. Chikuka Mombosoka, where some MC and you Okulora. Because introduce yourself. And by Ekanam, no, Afam MC governor, aka Chukwemeka, Chukwemeka Okolo, Afam, Awenuguku, to be precise, Atola Wov, Ekanam, Tap, Pignon, Gikuili, and Coil Gisi, Oyambo, most of them one, Unumale on my off Moffma. Nene, Jum, I can never go to find when the mam, when Yamram, so you're Magna London, or of what I catch with him now, Rebangan, a rapper's footprint around Joe Biden, not to leave a footprint. Because why you teach by Icsn? I'm out come on, Nambo, only my sympathy, only 1 night we cannot watch me. My me and my mom, they very, toy. So we from what chimney, but I know some nadim to botic, and say, I'm not going to botic because Barakwa. Also, no way about a council, I just want to one DJ Ballistic. Okay, forget, I'm never. When I DJ Ballistic, I was to line, I was DJ May Mike, May DJ Moa will mic, entertain the crowd. And say, okay, no problem. I name a mic. DJ now with more now, in my whim. I like Mukoili. Mukoili, Chamburubago, Barata. Auto course we put them na Icsn. I make some join that the anime election some join. Well, one name can obi no nye jeli. Isi Adriamma nkan yellow popo. Auto I nato join Icsn at that time. I break iliwa. That time flavor music but awful onye we panty no ni lo. I go iliwa. Mune na go iliwe and the beat na put I say onye we panty no ni lo. Oh yenzu ke o. Okita kima. Imagine onye ala kambo before nko. Auto can say but upon Icsn. And since then the rest is history. And this was I think was in 1997 or 1998. Because again by your age, I've been out since 1997 kid. Am a paro nende. Why are we need? I'm a small boy now. Yeah. I'm small boy. Igbo arse. I catch I know the age, you. You know the age. I'm still a young boy. I know the age. Okay. Ngwa again ki enjoy go most about Icsn. Icsn. Onu biam be Icsn na akpoto those days. A meeting I na eju pop. Okwa I na akpo egu. I mean a meeting akpo egu. I mean a meeting akpo egu. That time I only find them ụmụ asa na akanko. Kita mas ko ebe ụmụ asa na. Onye bana bia roro bafu. Aroro bafu. I feel men. Onye bia cholo di, cholo nwanyi, cholo nwunye bafu. Oh wait fa. Oni chotara nwunye nke gị. Nkem anọkọlụ genti ka mkpọkwa gị men anọkọlụ m onwe m oburu ife oburu we na confuse m na-eme ma kpele tọkọtọkọ ị bịakwa ị na-echange ọnụ gị kịta ọ gị ime interview gị chelu nsị gị na anọ m chelu na wit gị dị chelu gị kwulu ọnụ da nka nkọwala n'ihe mere okay ekulugo m da nkọwala anọlụ m onwe m the girl buru ihe o buru na ya ame ma kpele tọkọ wee soro ya na-achụgharị ya ka oke ghọtago wee chịrị ya wee jide ya. No one did you like your good flavor. Our fort, I catch with him now. See when I am back on Icsn went to Pankem, but both of them. I to come can all go no. And I come Akunalum, Akumbia. So go on, either to Tonke, bar 440. What I was again. Oh, we in the Icsn and Emeka. I look at mine. Now I'm going to come ways with Hoha. Otto and you like Icsn, only yours. I remember there can mingle, meet new friends, meet new people. Marande Bunde, Okonian, and we also. Okay. All the mood she meet and Bido your own family, Abby. Kitty do go more responsible. Well, you get all the responsible Kitaman, do responsible. Akoko. You might not been responsible before Uncle Wasagi. All work no play makes Jack a door boy. I say. Okay, so again, can look forward to the 25th. 25 years. Look for more Umasa Kapatapa.
Mo umasa mani nugo nwanyi kedu mba na uru for mo na for ụmụ nwoke na-arọ no nwe ndị ga na-arọ nke ndị nọ n'isi aja introduce ụmụ nwoke anakwa ga introduce ndị nwe ihe na-acha akwụkwọ because I trust from gị for anya ga academy inugo nwanyi mana anya ga academy akwa ga bịa ụmụasa na-abịa o introduce ogi to any guy ga mee your detailed FBI search because I trust from this guy okwifiye na gente inege onye ntị ige onye ntị onye nwoke di ọ na-abakwa be di ya na anyasị ọchịkọ anabe di ya egburu isi nke sori ya inege onye ntị onye anugoko nwo di na nyera be di ya no ige ya ntị ịbakwụkwọ boss one chance ka ngwakọ gị agwa ọkakwa mma mụa guys like me ga-agwa gị eziokwu ha onye a ga-agwa gị kọna because at the end of the night ọkụ n'ala 8 nyana di ya ba bed me kpọkịrịkpọ na ba yotago na agwakwa gị amakwa m ihe ọ na-ekwu nke agbasa gị anyways 25 anniversary ihe mụ a na-asịgo nchịkọta ọnụ anyị niile ga-abịakọta ọnụ ndị niile serve many years ndị niile ga-serve kwa anyị chọkwa ka anyị na-eri chikwa at more people anyị na-ayọkwa nne na nna anyị biko bịakwa nọnyere anyị ndị nne na nna anyị ndị nọkwa different society ife anyị na-eneba anya ka a bịa nọnyere anyị makwa ife anyị na-eme zikwa ụmụfa ka ụmụfa bịa join kwa anyị ife anyị na-ayọrọ ihe anyị mụọ na-elook forward to mmọnwụ ga-apụtakwa that day mmọnwụ ga-abịa gbaa egwu bịa just mee ka anyị feel kwa ọ dị ka anyị nọ na be anyị otu anyị si eme mmemme na be anyị ọka ife mụọ na-eneba anya towards on advice of for current execs and future execs and members. I got up with what surprise. I was supposed to because English na assume because nga the ko na ko. On our gishi. On our misi na what tell me bata ba. Acha me on chale. Chale onye. Igwa earlier ni na amuge. Chale gidi. Awu nwa Biafra, oni mara Maria kita. Okuifuge. Anu ngwa gi na amuge na village kiti. Isi na nwa chale. Nka gbasa gi, ikocha ejele ntị gị nọlọ. Ihe mma na ndị nọ na exec, unu ga na-ege ntị, biko na unu eche mmiri mezikwa na wetekwa na unu na-amụta na ọfịs unu bịata na Icsn bịakwa practice ọ nọrọ agdaba. So unu ga-eme unu ga na unu kwuche unu abịa jụkwa ndị chigo ajụjụ. Unu wee na-amụta nwantịntị unu na-atịbakwa na ya wetago unu na-emekwa na ihe ọbụla need advice in ebe anya video niile anyị mechego ọnwekwa ndị niile tichago nweta such amazing experiences abatakwa ebe ahụ wee bịa nyekwa anyị ife anyị abịakwa ebe a chọọ na ịchọ ịbịa welu mba iwelu itinyekwe back for the next people because na ndị know before you welu cheche Icsn na amandiza watago so kita ndị a welu wee rapụkwa wee tinyekwe ife for gwa bịakwa itinyekwe nke gị for the next person ga-abịakwa tinyekwe nke gị ndị nọ na current exhibition kwuo n'okwu jụọ ajụjụ communicate talk to people and also jekwulu nne na nna gị a ga-enye gị aka kọwalụ gị otu ife si eme kọwalụ gị Igbo culture kọta ma m niile amụ n'ụlọ ebe a ụmụ Eliza ụmụ Charlie sorry so biko na unu ga na-amụtakwa ife ahụ Jen Joanna ajụjụ join Nigerian society, Catholic society, Pentecostal Nigerian society, Igbo ajụrụ eju Igbo mass Igbo ebe niile go to your village town meetings jee jụọ na ese jụọ nne na nna gị a ga-edu gị ije ebe a nkọwa onwe gị sekwa nokwe ife a na-eme your village people join their children to come and join Icsn because Icsn wee ebe niile ebe all different culture can come together and grow. Nwere ga-abịa basị na sọsọ ndị Imo steeti na-abịa ebe a mba amamkwu ya every different states are involved n'ala ndị Igbo na Icsn. That's my advice to you lot. Okay. So get time gini ki like amadum ne wo the exec aso mba once na aga woro fort gị abụrụ m exec ana m ebe a na akalịrị m exec maka onye mbụ ịkarị exec hey just ihe m nọrọ ebe a nọ okuru ọra ka m nọ okuru ọra mkpu na ala onye ọbụla ekwu gee m ntị na exec nsọ ọkwa social mụ na mgbe Chimi batara mgbe Chimi dutere m ọkwa social ka m lụrụ onwekwu ihe ọzọ m lụrụ ụlọ social na-entertain onye ọbụla na meeting na ụrọfọt m na aka Chukwu dị n'arụ Chineke kenyere m that time ịma na those days that's na BT gwara anyị is good to talk ụrọfọt talk when I'm good to talk when na-ekwu ụrọfọt m na aka Chukwu dị n'arụ onye just nye m no one did you onye nkuzi ụrọfọt m bacha na mba nkwuo so ihe na-ekwu so no social can we're just entertaining the crowd, making it more vibrant, more exciting in at the meeting. Because before there was time, meeting was just
barely, just boring. We rarely had DJs. So I said to them, I'll take the DJ role for the meeting. I'll DJ and I'll MC at the same time. I could do both at the same time in a meeting. Entertain the crowd during segments, during break, play music, ginger people, get people to mingle around, play games with them. So those are the things that I did as a social. And I served, I can't remember her name, and she also served as well. And she was a social as well, the lady, and she was organizing an event. So that's the role I played at the very, very beginning. Gini you enjoy the most as an exec? Just talking, eku. Oh yeah, you enjoy the most. It's all umasa. All of what? Well, Mike, all for Igbo DJ. Even Ali DJ that time, or Euro MC that time. You can have you go enough. You what going those days, but get that Charlie gum. Jesus Abadagonando. Gini, oh yeah, Joe, what God cannot do does not exist. Jojo for any suggestions in where Icsn where you use it attract more youth? Oh, you open a kuchiguni and I want you since 19 Urudum. Now, go since Nambo, now go for this guy will use. Now go for ACS. All these societies. On overall, go to your father and your mother's societies. Go to Igbo masses. Go and network. Be part of them. Don't just go there to collect from them. Because that is the problem. The Igbo mass has natural anything to do with Icsn. Oh, maka anticate. If we've not verse anticate, they will not listen to you lot. Because get involved. These parents will send their children. Because there's a lot of young parents who are joining these societies that will have kids. They will push their kids towards you lot. If you join them, if you come around them and get involved in their own activities, get involved, with your society. With, like, for example, I'm part of meeting in the Enugu. I'm part of that. So only from Bob I got Mambia. You were in Enugu. Okay, I'm mad himself. Enugu because the Igbo mad. Oh yes, from continue. Sorry for continue. Igbo mad. I'm about Igbo mad. About go boss one chance. So Enugu, if you can so join your team, join them, and then you see they will help you out and make you become, make you even grow and send people to you. Okay. Okay. Kao, my last question. Even as an Igbo man, I'm known so many things you enjoy, as an Igbo man. So where anyone you can share with us. Imana Igbo, I like him Nyan, if you're from. I'm surprised and I forget to be by now. So, to be an Igbo man, let Bashandi. Boss one chance. I walk on no join. Igbo maloma, Igbo na toto. Or more actually Igbo and Igbo. You want to go? Actually, Igbo and Igbo part of Igbo meaning. Eba obuna nnulo eba mad na asu Igbo and na emekale ya mfuna eba mba Sainsbury's or Tesco na eba na asu Igbo chacha ndị ba kene kwa mu no asu nwanne m akuja ase Igbo onye Igbo because da anwe efe ndị Igbo na emem ala ikra me apụta asu na eyi mo onye Ghanaian mechi ọnụ mana eziokwu cha mechi ọnụ mana eziokwu chekwa ka nju unu cha mechi ọgụ ajo ọnụ gị kwuo ya kita so onwere onye che na abụ onye Igbo na ya ka nne kene Chineke na ka nne kene Chineke gotago so na asu oh, you're not Igbo. As an Igbo man, I'm able to, be a leader. Because as an Igbo man, we have to be more responsible. We have a sense of leadership, taking care of family, being there, being at the head. So what it takes to be an Igbo man and the culture. And helping family. Because one thing about being an Igbo, it's not just only my family I look after
we're all together. Before ntinye ni n'ọnụ ndị nọ n'akụkụ niile ụmụnne m niile ụmụnna m niile ancha niile ga-etinyekwe nri rikwe otu nsi wee ri ọrụ ọsọsọ m na-eri maka na akwụ na ụrọ mgbe m na-eto ọrụ ọsọsọ nne m na nna m bụrụ onye zụrụ onye ọbụla tekọta ọnụ wee zụọ m so it takes a whole village to raise a child and the village raised m onye bụ ndị Igbo we raise each other as a whole so that's one thing I enjoy being an Igbo person. Because now no kita onye obule come Emeka and etu ma afa n'ike like I say if I'm ogalanya I welcome ogalanya because nka na agbogote so ku ye wun ihe mean Igbo ndị Igbo onye ozo icho ejum ojogo because when you advise you for Icsn for the next 25 years agugo mfo ife a ga-eme aje network because onye has any je network je to your father and your mother's organization. Join your church organization that they will have Igbo connections there. They will have Igbo people there. Join the Catholic Igbo people there as well. Nagun. Join them all. They will help you. What if I'm into all these people and they all help out. And they will support you. And they will be there for you. And that's how you get them. You don't need to do that much. The parents to do the work for you. Because our parents love this organization. They want their children to belong to an Igbo thing. They don't want their kids to be lost. And that's it. Because it's a congratulations. So because for 25 years, I am a go for man now. Oh yes. Icsn Icsn ogadelu no ma. Icsn ngaspon congratulations. Icsn gawan niru. Akumun nazo ngri fege men ujado no ogadela anyi ma the next 25 years ogadekwa kpokpo. This year if any ine ga-eme ainia udodulunu. Ko dikwan onwe ọzọ nne m onwe ekwe ojugo ngwan ka ọ dịkwa na ojugo ka ọ dị ka ya afọ ho nwe mbe na gefu onwe ye mbe na